Ọzọ mere nwanne ọzọ mere nwanne ọzọ nwoke. Ama ka ụgani akpakọ gbambuzuru ama abụbaghị. Ama ka ụgani akpakọ gbambuzuru ama abụbaghị. Bụ onye agbaziri mba n'elu mba bara aba. Mmadụ agbaziri mba n'elu mba bara aba. Ọtụtụ bụ onye onye ke ma mara ọzịa. Okwu ya ọnụ. Anabi ọgọ onwe nwanne. Anabi ọgọ onwe nwanne. Okwu ya ọnụ. Ọgbagari ọbụla ọgwụ enwe ego onye ga-eji amụ mmadụ ọtụrụ kpa na-abọghị ụdọ na-abọ olise ajebi. Ịhụrụ onye ji ego ọbakwo mmụọ na ngogoro na-akwụ ego. Onye jikwa ego jikwa obi aṅụrị n'aka. Ọzọ mma mme nwanne. Sejina na agụ na-eti nwa nwe. Kwụzi ụdara agụ. Maka na mụ wee bini na ngwarụ mpi na nwa. Onye n'ihu ya, na-ede mụ ọnụ ebe na. Onye n'ihu ebe ka mụ na-abịagide onye elu. Yei. Ọwọ́ na-ewe ọba ị na-eme ya ụmụaka. N'otu ego mụ na-etegara kwa nwere nwụ. Na-egwu egwu na-atụ jọba anyị. Mana Chukwu kele okpe maka amoosu. Ele nwa gị na-eme m anya. Mụ na nwụ nọgide njụbọ macha ncha kedu dị ka ichichi marụ dị ọkpara ijiji onwe meghachiwa m anya. Mana o nwere ibe m na-emekwa ka ngwada gwa. Ọ dị m ka ọ na-adị m eme nka na-eme mgbe okwugbugbo njekwogbo n'ọgbanụ m ka tọrọ ụzọ m ụzọ wee tọ na ụdịja na dibịa akwụkwọ ọtụtụ nwa. Ọtọ na-akọwa ka esiri abalị ọgwụrụ akwa nri. Ọkwanụ ndị na-eme nka na Chukwu na-ama aka ha. Maka na omenala mbepụ bụ okpuru ibe ọwọ. Ọtụtụ akwa amabebe ọdụ.